Igbo lesson with stories. Mmiri onunu, drinking water. Igbo, English. Number 1 sentence says, Mmiri onunu dị mkpa na ndụ. Mmiri onunu dị mkpa na ndụ. Meaning, drinking water is essential in life. Ugbu a ka m batara ọrụ. Ugbu a ka m batara ọrụ. Meaning, now I've just come in from work. Akpịrị kpọrọ m nkụ. Akpịrị kpọrọ m nkụ. I am thirsty. Naanị ihe dị m mkpa ugbu a bụ otu iko mmiri. Naanị ihe dị m mkpa ugbu a bụ otu iko mmiri. The only thing I need now is 1 cup of water. Ọ bụghị mmiri niile dị mma ọṅụṅụ. Ọ bụghị mmiri niile dị mma ọṅụṅụ. Meaning, not all water is good for drinking. Ụbọchị ọbụla oke anwụ na-acha, mmiri ka dị mkpa karịa nri. Ụbọchị ọbụla oke anwụ na-acha, mmiri ka dị mkpa karịa nri. Meaning, on a very sunny day, water is more important than food. Eji mmiri eme ihe dị iche iche. Eji mmiri eme ihe dị iche iche. Meaning, water is used for doing different things. Mmiri bụ ndụ ka ọ dị. Mmiri bụ ndụ ka ọ dị. Meaning, water is life. Goodbye. Ka emesienụ, like and share.